onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị ndị oche ya ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba ihe anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ka anyị kọwara gị ihe niile ị kwesịrị ịma n'ọdịnala Igbo oge awa nke eziokwu ọmụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afụ m na soshal midia afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Ihe anyị ji wee bịa n'ụbọchị taata bụ isiokwu anyị bụ aja karịrị ọgwụ. Sacrifice is greater than making charms. Yes, anyị ga-akọwa ya ọfụma. Aja karịrị ọgwụ. Sacrifice is better than making charms. Yes, onye nwa bụ isiokwu anyị. Mana before anyị gaba n'iru, ọgwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst na-aga n'iru. Ndị niile sonyere na aja a ga-enweta ihe onyonyo na WhatsApp ha na ụbọchị nchịkọta ya ụbọchị ikpeazụ n'ọnwa Ọgọst, ụbọchị anyị ga-achịkọta ya. Ndị na-esonye bụ na aja amadịgo ka esi eme ya. Mana maka gị nwa bụ onye ọfụ ma ndị chọrọ isonye na aja ihe ị ga-eme bụ ị ga-amakwu bụ kembụgoro na aja bụ aja mbụ n'elu aja ịpụta ihe aja esigo na-ebunye ndị mmadụ elu mana ya anaghị eshi ihu ọrụ ma ọ testimony na soshal midia maka ọdụrọ necessary. Yes, nke ọzọ chọrọ ịkọwalụ gị bụ na iji isonye na aja ihe ị ga-eme wee forward ya 3 prayer request, then the mail donation token to the account number. I chat anyị na WhatsApp ka anyị gwa gị other details I need from you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị na-present ya prayer request to the entities of powers, na-achụzi aja, na-aga ọfọ, na-ekwubi okwu, na-ebe ekpere n'isi gị kwa ụbọchị. Ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Septemba, ebuku ego nke Septemba, echefuna na ọ ga-ebido na Septemba 1. So ịchọ isonye na aja ihe ị ga-eme bụ ime ihe nchọ ka ime. Nke ọzọ si bụ ọnwụ na ị chọrọ isonye na ya, send ya meseji na nọmba anyị chọrọ ịkpọ kịta
0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. Ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa. N'ụbọchị taa, nkụzi anyị ji maka ya bịa n'ụbọchị taa. Mana ọgwụ ọzọ dị mkpa bifo anyị gaba n'iru bụ echefuna na 16th of September bụ ụbọchị anyị ga-enwe Great Feast na temple. Yes, ndị niile nọ na ihe eji na nchegbu maọbụ ndị anyị kpọrọ children of the temple, echefuna na ọta mgbe arọ annual festival ga-abịa na ya bụ ụbọchị ahụ ka Eze-Ana Ogbuefi Eze-Ana Ugochi na-erikwazi ji. Ebe ọ bụla ị nọ all over the globe ị chọrọ isonye na ya, then you are invited. Nke arụ nwa ga-apụ nnukwute iche maka na enwere ndị iwu ndị egwu ọdịnala dị iche iche ga-anọkwazie maka ịkpa ndị mmadụ obiọma. Chinaza ala Igbo ga-anọkwa ya, eze nwaanyị Ijede nwaanyị mmiri akụ ga-anọkwazie, ndị egwu ọdịnala dị iche iche ga-anọ ya n'ụbọchị ahụ. Gị nwa bụ onye child of the temple, echefukwana maka ọ bụrụ na ị ma abịa ise ndie ihe gbasara ụta mgbe arọ gị na ya bụ ụbọchị. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji wee bịa. Dịka m si wee kwu, ọ bụrụ na ihe a na-akụzi taa na ịlaikiri ya maọbụ na nkụzi anyị kụzigoro mgbe gara aga na ịchọrọ ịwọchi ya ọzọ maọbụ na ịchọrọ ishare ya ndị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. Nkụzi niile anyị na-akụzi for years n'ihe isiokwu dị iche iche na ọdịnala Igbo, ị ga-enweta ya ebe ahụ. Anyị nwere over 1000 lectures na nkụzi anyị kụzigoro for years na ya bụ YouTube channel. Ọ bụrụkwana na ị na-awọchị from Eziokwu TV, mana ị chọrọ vidio ọbụla ịwọchịrị, film Nollywood movie ọbụla ịwọchị na chanel a, mana ị chọrọ iri wọchị ọzọ, ọ bụrụ English movie, jee na Ugochi tubelu movie productions, ị ga-awọchị ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies, ị ga-awọchị ya. Ọ bụkwa nnọọ other programs anyị nwere, then ị gaa na Eziokwu TV. Yes, echefukwana ịgwa ndị mmadụ maka ọdịmma Eziokwu TV, ma ọkwa na isi agwa ihe dị iche iche anyị na-enwe na all our social media handles. Then ka anyị gaba n'iru. Ihe anyị na-egwu na-ata bụ ihe kwesịrị ịma. Ọgwa ndị chọrọ ịpartner with us ma ọ nwere atụmatụ nwere ịchatịkwazi m. Nọmba bụ 0813 8243 871. Ka anyị gabazie n'iru. Gịnị bụ aja? Gịnị bụ ịchụ aja? Iji wee gwa gị na aja karịrị ọgwụ. Ka nkọwara ọtụtụ ndị mmadụ ihe ha ghọtara gbasara ọdịnala Igbo. Agwara m ndị mmadụ bụ na ọdịnala Igbo kwenyere n'ịchụ aja, maka na ọdịnala Igbo abụrụ get rich quick. Ana m ekwu ya na-ekwusi ike. Ọdịnala Igbo bụ ịchụ aja. Asị Igbo na-atụ isi na a na-achụ aja ka ikpewa ndị mmụọ. Ọdịnala Igbo encourages you ka ị na-achụ aja. Enwere ụzọ dị iche iche esi achụ aja dị iche iche n'ala Igbo. N'ala Igbo enwere aja ihe mmee, nwee aja nke abụrụ ihe mmee. Na-agwakwazi gị na ya morning devotion, ebe ị na-awapụ ọjị, na-atụ nzu, na-atụ edo, na-atụ nkwụ ọkụ, aja ka ị na-achụ. Yes, devotion. Mana enweziri aja ihe mmee nke na-achụrụ aja kpụkpọ ihe ọbara. Yes, aja niile a dị mkpa maka ịsọlvụ nsogbu ọbụla dị iche iche. Mana aka na-agwakwa gị na ihe onye nchụaja gị ga-emere gị ma ọ bụ dibịa gị ga-emere gị bụ ịchụ aja n'afa gị, bekụzie ya ụmụ mmụọ ka ha mee ka ihe anwa bụ ọchịchị obi gị na ihe a bụ ihe mgbu nọ n'ụzọ gị, ka e nwee udo obi, ka chi dị mmadụ, ka ife ọma meele gị.
onye na-achụrụ gị aja abụrụ magician. Ọdịnala Igbo abụrụ majik. Ihe onye nchụaja ga-emere gị ebe ịchụ aja, chụọlụ gị aja n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, maka na dịka onye nchụaja ọ bụ na onye bụ mmadụ ụzọ sibe ite na-akaghị enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ ọgụ. Ịghọtara ya? Mana ọdịnala Igbo, ihe nwaanyị anyị ji sị gị chụba aja n'ala Igbo bụ na onye na-achụ aja ife anara efunarị ya. Onye na-achụ aja na-achụ aja na-ebupụrụ onwe ya ihe mgbu dị iche iche. Aja ị chụrụ ọfụma ga-ewepụ ihe mgbu dị n'ụzọ gị, tọnụọ ya to symbolic redemption. Nke bụ eziokwu bụ na ụgwọ ọbụla iji on earth, any spiritual debt, any uncleanness, a ga-akwụrịrị ụgwọ ya. Maka na mgbe ọbụla ị bịalụ wee chụọ aja, i wee nwee ihe ọbụla imelụ, then bụ ihe ọbụla imelụ wee bring a distortion in world harmony, you must pay for it. Yes, onwe mgbe ọbụla iji wee mee ihe wee kpasuo ụmụ mmụọ iwe, ma ọ bụ na ịkpasuru mmadụ iwe, you must do what is called restitution. So ọ bụrụ na ị mere restitution na ndụ a, ime n'ọnwụ, ụgwọ ọbụla mgbe ọbụla imehiere ebukugo gị. Ịma etu a dịrọ safety. Yes, gọọmenti agencies ebuku gị mgbe ọbụla igwe defaulter. Yes, ihe ọbụla ị na-use road mana ị debere, maybe you didn't fasten your seat belt, moto gị adịrọ road worthy. Now ọ bụrụ na ndị ọ bụ ọrụ ha ịfụ na ndị mmadụ na-epule according to the rule, like ndị road safety, ma ọ like ndị road safety, ịma na ha ga-ebuku gị for defaulting ịda iwu anwa ekwuru na onye ada na iwu dị etu a n'ihe gbasara iyuzu ilo. Ịghọtara ya? Then ha ga-ebuku gị etu anwa ka ọ dị na mmụọ. Agwara m ụnụ na earthly governance bụ a prototype of what is happening in the spiritual realm. Na Chukwu Okike nọ na throne ya, yes, wee nwezie ndị angel ya, ndị na-ejere ya ozi, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Actually, they are working in glory for the glory of the Almighty Father. However, they normally come across man. Mgbe onye isi ala nọ na Abuja, enwere agents of government, ndị na-ejere gọọmenti ozi, na-ejere onye isi ala ozi. Ịghọtara ya? Then ndị anwa nwere ike ibido from minista, pamsec, ndị parastatals, gbarata na gọvanọ, gbarata na chairman, commissioners, wee gbarata na kanselọ na be gị. Ndị niile abụ agents of government. Etu a ka ọ dịkwara ihe gbasara mmụọ. Chukwu Okike nwekara ndị angel na-ejere ya ozi, bụkwa agent of God. Bido na ndị angel nke Chukwu, ma ndị ichie, ma ndị egede, na ndị mbụ, ma ndị anikanta, na principalities and powers, na choirs of angels. Ndị a niile bụ ndị na-ejere Chukwu Okike ozi. Ekere ọrụ eke. Etu ahụ o si wee bịa n'ụwa, achọrọ m iji ihe ịma wee malụ gị atụ. Mgbe ọ bụla ị default, road safety ga-achaji gị, bukuo gị. Ọ bụrụ na ị default ọda iwu gọọmenti, polisi ga-eme gị arrest, charge out to court. Ibe ma gị agwa fine ya akwụ, ma ọ bụ ije nga. Etu a ka ọ dịkwa na o nwere ụmụ mmụọ ndị ọrụ ha bụ iteki note of your default. Ndị ọ bụ ọrụ ha ime ekishọ na ebe ọ bụla isi mejọọ na ị ga-atarịrị ahụfụ ya. Ịghọtara ya? Ụmụ mmụọ ndị a bụ ndị ọrụ ha bụ ịda achọ otu ebe isi wee mejọọ. Yes. So ihe m na-achịkọwalụ gị bụ na mgbe ahụ a na-aja ọtụ gị ihe imetara ọfụma, a na-ebu ụgwọ iji na mmụọ ihe akwụrịrị akwụ. O nwere ụgwọ ị ga-ejide na mmụọ nwere ike ịwara ntị anga. O nwere ike ọ bụrụ na ihe nwere ike ime ka ọnwụ mberede dakwasa gị, mana because of na na-ekwu ọrụ ụgwọ iji
enwere ike nyezie small penalty. O nwere ihe a na-akpọ symbolic redemption. Symbolic redemption nwere ike ịbụ onye ọ ga-abụ ọnwụ na ine anya na mmụọ efu na onye na-etu a na o nwere ike onwe asidenti nọ n'ụzọ ya, nwere ike onwe ya bụ asidenti, o nwere ike ọ daa na ya ebe ya okwu, mana symbolic redemption ga-emewu maka ihi aja onye anwa na-achụ. Enwere ike asidenti ahụ mezie ụkwụ ya ama agbaji, o nwere ike ọ bụrụ obere ihe ya akawa ya n'ụkwụ, ọbara apụta n'ụkwụ ya, mana ama ebezi ya okwu. Ọ bụrụ ihe aja anwa ọ chụrụ bukwapụrụ tata ihe anwa chọrọ ime elu, ọ ma emezi as heavy as ọka emebu before. Ihe nna achịkwara ụlọ aja na-ebukwapụ ụfọdụ ihe dị iche iche. Nwanne na-achụ aja ibi na nwere okpukpere ọbụla nọ n'ụwa ekwenye nọ na-achụ aja. Mgbe a na-asị gị mee saraka, gịnị bụ saraka? Saraka bụ aja ka ị na-achụ. Ihe eji sị gị na-achụ aja bụ ka ị mee ka ihe Chukwu kere eke nwee aṅụrị. Maka na gịnị bụ aja? Aja bụ ihe ahụ imelụ ihe Chukwu kere, ọ bụrụ ka akwụọ gị ụgwọ. Example, mgbe ị ji egoro foonu iPhone ma ọ foonu ọbụla gonye enyi nwaanyị, ọ bụrụ aja ka ị chụrụ, ịma ihe ọgwụ maka na enyi gị nwaanyị ọ ya esi na nke ọdọ kwụọ gị ụgwọ. And ndị Igbo na-adịnusi na enwere ihe onye na-asalụ kwụọ ya ụgwọ, olulu elu na ọ ya anarọkwa eziokwu. Ihe ahụ ị na-asalụ nwaanyị nwere, ị nwere ike igori iPhone 7, onye gị ihe ahụ eruru elu, mana ụtọ na ihe ị na-asalụ olulu elu iwere gị as balance. Adị m ekwu maka nke a bụrụ aja ka ị chụrụ, nke ahụ ihe gụrụ ụka imere. Aja bụ mgbe ị chụrụ aja wee meelụ onye enwere ike ịkwụ ụgwọ. Aja bụ mgbe ị nyere onye ka mma, mgbe ị mere onye ka mma nye ya ife ịma na onye a cannot pay you back. That is sacrifice. Maka na ihe bụrụ gị n'ahụ and that person might not even be able to pay you. Nya bụ aja. Onye abatara ndị nna nna anyị ha mgbe gburugburu, mgbe ezi dị n'ụkwụ ụkwa ha na-anọ n'ile eri nri. Ọ bụrụ na ebupụta nri, ọ bụrụ na rice, ọ were obere rice wụpụ n'ala. Ihe ọ wụpụrụ n'ala ahụ maka ụmụ anụmanụ ant, those insects, those lizard, ma ọkụkọ ma ihe niile ndị a ha gbadata tụrụcha ihe niile ndị a. Ọkụkọ na lizard na ihe niile enwere ihe ọ na-alụrụ ya, asị na ọ na-ejeri ya ozi, ọ dị asara ya compound. Ịghọtara ya? So ihe o mere ihe a bụ selfless service. Ihe o mere ụba aja ọ chụrụ out of love na ihe Chukwu kere eke. Maka na nyanwa na onwe ya ndị ochie na-emepụrụ ihe Chukwu kere eke gbaa na ụmụ anụmanụ a ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chineke na-esi n'aka anyị nwa bụ mmadụ were na-azụ ha nri. Wee kọwaa n'ihe gbasara aja na aja bụ mgbe Chukwu okike kechara mmadụ na Genesis 2 wee nye anyị dominion, anyị chịa ụwa, anyị merikwazi ụwa, anyị ihe niile dị n'ụwa dị anyị n'aka as caretaker of this world. Now ihe Chineke kere eke, Chineke na-atụ anyị anya n'aka na anyị bụ mmadụ ga na-elekọta ihe niile o kere eke including animals. Maka na animals enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu okike na-atụ anya na mmadụ ga-egosi ịfụnanya wee lekọta ihe niile Chukwu kere eke anya. So mgbe ọbụla ị na-achụ aja na-elekọta ihe niile Chukwu kere aka anya, ọla ịfụnanya ka ị na-alụ, and I can tell you, you will be blessed. Ime ihe bata na mụnwe ya bụ Eze-Ana, adị m eji aja na-achụrụ anụmanụ egwu ime ihe ọmụ. Kama mama achụrụ anụmanụ aja na mama achụrụ ihe Chukwu kere eke aja, kama hapụrụ m ịchụrụ mmadụ. You know why? Ị nwere ike inyegoro mmadụ ego ma ọ bụ ịchụ ọrụ mmadụ aja, onye ahụ nwere ike sị na-anara ya akara aka ya, ị na-ajụ uche akara aka nwụrụ anwụ ka ị na-anara ya. Ọ bụrụ na akara aka a dị ile, nwaanyị na o jiri akara aka ya wee bụrụ ihe ọ chọrọ ịnwụ. So mmadụ nwere ike iricha ego gị ma kwuo okwu ọjọọ n'ime ya. So ọ bụrụ na m na-achụrụ mmadụ aja, then ị marụ nọ ka m chụọ ya na m chọrọ ịchụ ya nụ, maka na onye ya chụrụ aja nwekwara ike kwuo okwu ọjọọ against you. Mana ime ịbatara m ejiri aja anụmanụ egwu etu a ka obi ha dị. Ọnya ka eji sị gị na-eme saraka n'ebe ụmụazị nọ. Ịma ihe ọ bụ ime ihe eji sị gị mee saraka n'ebe ụmụazị nọ.
obi ha dị ọcha. Ụmụazị ị ga-emere ụmụaka sara aka obi ha dị ọcha, they are not keeping malice, ha enwere obi ọjọọ. Ụmụaka imere sara aka ama ekwu gị ihe, mana ị nwere ike imechara okenye ihe ọzọ gị mee ya, ọ nwere ike sị na ya useless akara aka ụfọdụ ya dị na ya. So mana ihe nyesi gị chụba àjà na ụmụ anụmanụ bụ mgbe ahụ anyị na-eje na mmiri ije chụọ àjà. Enwere ka egota sweet banana, egota amụ fruit dị iche iche, ihe ọnụ na-eri na-atọcha ụtọ. Ụmụazụ anwa na ihe niile bi na mmiri ha enwere ubi ma ọ bụ ọba, and ihe a na-eri earthworm na mọd na ihe ndị ọzọ gasị ha na-eri. So mgbe ọbụla m ji sweet banana wee bịa na mmiri, ha ga na-enwe aṅụrị maka na mgbe m ji sweet banana, mgbe m ji popcorn, mgbe m ji biskit, ihe niile awụ sweet something ụdị ha adị afụbu na mbụ ma n'ihi ihe ọnụ na-eri. Ihe m ji eje na mmiri ewu ka ruo ebe a ka nye ha other things ha na-erikarị. So mgbe ọbụla m nwere ebe na mmiri, ha na-eri ha na-enwe aṅụrị, ha na-eri ha na-enwe aṅụrị, na-asị na Eze-Ana abịara. Ihe ọbụla Eze-Ana ji wee bịa Chukwu Okike mezuorie ya. Ihe ndị a bụ ihe ha na-ekwu, mana maka ihe na-ede ha n'olu ha, ị mara na ha na-enye Chukwu ekele. Problem mmadụ nwere bụ na mmadụ che na ọsọ mmadụ na-eto Chukwu. I can tell you, every creatures, ịgbọrọ ya birds of the air, ịgbọrọ ya osisi, ma ikuku ga na-ego ha na-eme aka, ha na-eme etu a, they are praising God. Nnụnụ nke igwe na-eto Chineke, anụmanụ ngwere ha na-eto Chineke, mana ị daa n'olu ha. So gịnị ka m na-ekwu? Mgbe awa njelu na mmiri were azụ, o nwere ihe azụ na-emelụ m, o nwere ihe ndị ọzọ mmiri na mmiri na-emelụ m, mana elotara m ha. Ihe njere ihe abụ iji ịfụnanya, sacrifice. Achọrọ m ka m nye ha ihe ọma, gosi ha ịfụnanya Chukwu Okike. Maka ihe ịfụnanya a m gosiri ha, ha ga-elota m n'ebere, ha ga-asị Chukwu Okike, ihe Eze-Ana ji gbarata na mmiri ya bịa ya gazieri ya. They join me in prayers. Ihe m na-achọ ịkọwara gị bụ na onye ọbụla na-achụ àjà ife a na-efunarị ya. Ihe m na-achọ ịjụ gị bụ how many creatures ka ị na-eme ka ọnụ ọchị na-awa ha? Ihe Chukwu kere eke one ka ị megoro na-enwe aṅụrị n'afa gị, na-asị ahụ ize onye dị etu a. Nwanne, chụba àjà, ịnọ ọnọkwara ihe ọnụ na-eri jee na mmiri jee chụpụrụ ihe Chukwu kere ka àjà. Ịnọ ọnọgbọ ụmụazị ndị obi ha dị ọcha chụọrọ ha àjà. A na-aka teyo na baya, ọ na-akụwa n'ebe nwa nọ ma proses. Àjà ọbụla ị chụrụ, ihe njisi gị chụba àjà bụ na ihe niile Chukwu kere eke na-ekwu na Chineke dị mma. Na ihe niile Chineke kere eke, mgbe ọ bụ na ị mere ịchụrụ àjà wee nye ihe Chukwu kere eke, ị ga-enweta ngọzi sienu. So nwanne, bido chụba àjà, chụba àjà, chụba àjà, chụba àjà. Ana m ekwusi ike na-achụ àjà. Àjà ọbụla ị na-achụ, ya bụrụ àjà iji obi aṅụrị wee na-achụ. Ịmara ihe a na ihe ọbụla ịma bụ ihe ga-eme mmadụ ibe gị aṅụrị na-eme ya. Ọ bụ eziokwu na o nwere ndị na-eri ọnya rie ndọkọrọ, ndị nwere ike ịchụchara àjà n'isifa, ndị nwere ike imechara ife ọma ha ewere ihe ọjọọ kwụọ ụgwọ. Ọ dịkwa, mana ihe ndị a bụrụ ihe ị ga na-abọda gị. Ịghọtara ya? Then nke ọzọ m na-achịkọwasịrị gị bụ ịchụcha àjà, hapụ àjà ka Chukwu Okike jiri aka ya wee zaa. Ọtụtụ ndị mmadụ aghọtara, dịka m nwere onwe m, my humble self, ihe m na-eme na temple bụ ịchụ àjà. Were ayịyọ gị ujere ndị afụrụ anya, yọọ entities of power na temple ka ha tinye aka ka a gọzie gị. However, how long ọ ga-ewepụ ha wee gozi gị dị n'aka ha? Yes, ọlụ m dịka onye nchụàjà, ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo bụ ọlụ m nọ ka ọlụ Esan, senior advocate of Nigeria, na-edifendị gị na court. Ije na court na-agwa, na-eme case why you should be favored, why your blessing should come, why ihe ọma ga-eji mere gị, why a ga-eji wee tọpụ gị n'agbụ. Onyawa, my own work is to plead for you, to plead on your behalf. Onya bụ ọlụ m. Then ihe senior advocate ga-emere gị na court bụ present your case to entities of powers. They plead ka the chief judge
ka jọji na onwe wee nye gị fair hearing, wee nye gị good verdict. Onye nwa bụ ọlụ m. Then etu anwa, so ọlụ m bụ ipresent ya case well, yozie ka ị nwee ka atampa justice with mercy n'ihe gbasara gị. Onye nwa bụ ọlụ m. Ịghọtara ya? Then no matter my work. Ịghọtara ihe my work now. That is my work. Then mana Chukwu okike na-asa ekpere niile. Ihe niile a na-eme ihe ọma na-emerụ mmadụ n'aka n'ike Chukwu. Ọlụ m bụ ịkọntaktị, use my contact ya entities of powers ka ha merụ ọchịchị obi gị. Buru ya n'obi, ọ bụrụ dibịa ya aza ya ekpere. Onye ga-aza ya ekpere bụ n'ike Chukwu. Ihe dibịa ga-emere gị present ya case. And again, maka ndị nwere ike ị na-asị gị na ndị ọcha believe na spirituality na aghọrị gị aghọrị, I can tell you all the spiritual groups on earth, majority of them is from the whites. So onye na-asị gị so ụmụ Igbo ụnụ achụzi na aja, ụnụ ebelive na spirituality, ihe na-aja ọsọ nọkọta mee, ọ bụrụ eziokwu. Kelu onwelu ndị na-eje spiritual karịa ndị ọcha? Onwero. So maka n'ihi na agbụrụ ọbụla nwere nke ha ji ka mba. Ndị Igbo ebe ike anyị dị bụ na ike ọdịnala Igbo bụ oge chụba aja. Ndị ọcha ọbụla nwere nke ha ka mma alụghị atụ. Ọ bụrụ na ije ihe dịka na America, the living headmaster, the living headmaster, the last time I checked is Mahanta from America. Oh, no, about the spiritual head of the Ekanka, the way of spirit. You know that? On the great message. Spiritual control the physical. On the great message. Their world headquarters is in Mountain Vamperberg, then Austria. Natalia, the founder of the great message is Abroshin. I think the current spiritual head there is Mr. Benhart. Etu akọ dịkwa na religion ni maybe the one ha in afa is it the Buddha on the lodge and the Freemason. Are they not owned by and found by the foreigners? Ndanya. Can look at Madigas where say onye Igbo ga achịchị na aja na onwere ihe dịka spiritual ihe na adọkata ome nsi ụna ọtatụkwana ihu nnekwu. Onwe spiritual group ọbụla ndị ọbụla enwere nke ebe ha si wee bịa. Aside another get the site na ndị ọcha na-enyekwu agakwu spiritual. Ndị group niile agbọọlụ nwere thousands of members na Nigeria. So onye na-asị gị onye Igbo gaa jere dị spiritual ihe na-anọkọta mere onwe ọ bụrụ eziokwu, ọ ga-enwerịrị an altar that is speaking for you. But I can tell you na altar na speaking from you from aja na be nna gị, they were the strongest. Maka na mmụọ ọbụla si obodo ọzọ another country wee ebe Nigeria cannot function well more than mmụọ dị n'ala ọ gbụtọrọ ọgwụ maka na nkụ dị na mba na-eghere mba nni. So ikwena ka mmadụ ọbụla dịsi igwe oge yọtara ya. Then ike dị n'ọdịnala Igbo na ọ bụrụ na ịkwụba aka ọtọ na-asọ nsọ ana zekwalụ nwunye mmadụ, nwaanyị ọbụla nwunye mmadụ gbara ya ọsọ, ọ na-emelụ mmadụ ahụ. You know why? Itinye n'aka na maka ọ ga-emebi aja ị na-achụ. Reason bụ na ị nwere ike na-ejekwu nke nwunye onye ofeke na-ana free, mana ọnwa nwunye onye ihe ejekwuo nwunye ya nwere ike ọ bụrụ onye nọ na mmụọ nwere showdown ị na-ajụ kedu ihe na-eme gị. Ọ nwere ike ọ na-emebiziri gị ihe isi na onye chụrụ gị aja achụtara ya, mana ọgụ nwa azụkpuru onwe ya tinye n'ọnụ aka iyi onye ka ọ ga-ajụ ihe mere ndụ ya. Ihe nji wee sị oge agwọ n'ọgwụ bụ na ọgwụ bụ shortcut. Ọgwụ eforọrọ natural process. Ọgwụ nwere ike ime ngwa ngwa maka na oforọrọ natural process. Ọgwụ dịka onye bịa mee ihe ọjọọ, mee gị ihe ọjọọ, iwere mma gbuo onye ahụ ozugbo. A na-akpa jungle justice. Ịghọtara ya? Mana ịchụ aja nọ ka mmadụ mere gị ihe ọjọọ
ime approach police, from police ije court. O nwere ike iteke years mana imechi inweta justice, court anapụtakwado gị ihe gị mana iteke law into your hand. Mana ọ bụ na ọ dị ka onye na-eteke law into his hand ka m nwere Peter Obi wee gwa atụ His Excellency mgbe a na-arịa mandate ya as governor, o tekere law into his hand, o approach the court, o techaa aka, mana o techaa aka o jide njọ ọ dịkwa mma tatara ya maka na o mechaa wee regain kwa mandate ya. Etu ahụ ka ọ dị. So ihe na-achọ ịgwa gị bụ onye na-agwọ ọgwụ nọ ka onye na-eteki na-eme ihe a na-akpọ jungle justice. Mana ọ bụrụ na ị na-achụ aja nwere ike igbu oge, mana aja bụ ihe ga-edefe gị ahụ, defe ezinụlọ gị ahụ. Maka ihe dị ka ihe niile, ihe dị mkpa bụ mmadụ ilive good legacy. Ọ bụrụ ibute ihe ụwa n'ike, mana jide nwayọọ nwayọọ ka ị ghara ịgba ka ngwọ, kama ka ị na-atụ ka nkwụ na-atụ ngenge. Ịghọtara ya? Onye ka anyị si wepụ aka n'ọgwụ. Nke ịbụọ bụ na onye ma ọgwụ na-atụ, ndị niile gwara ajọ ọgwụ na-emechakwa bụrụkwa ihe si n'ọgwụ egbu ha. Maka na ụbọchị a mụrụ dike na mba ka a mụrụ ibie. Iburu onye na-agwọ ọgwụ otu ụbọchị jee amụọ onye gakwa gwọ ọgwụ, onye bụ grand master n'ọgwụ ọba umenimimemina gị. Ịghọtara ya? Maka na asị na dibịa na-agwọ ọgwụ gwọchara ọgwụ na ọzọ ọgwụ gwara dibịa. Ịghọtara ya? Mana ihe njisi oge chụba aja, onye na-achụ aja na-achụ n'afọ Chineke, na-achọ ka ike Chineke merie justice. Mmadụ mejọọ gị, present area to entities of powers. Ọ bụrụ na onye adịba ahụ ka o mee gị na onwe na ọ na-eme gị na ọkarịrị gị, ị nwere ike ibekọ arụsị ọbụla si arụsị gbalụ gị ọgụ. Ezigbo arụsị o nwere ike iteki time, mana eventually ihe enweta justice. Maka na ezigbo arụsị na-efolo normal process, and onye arụsị gburu abụrụ ọgwụ nwa gburu ya. Mana mgbe ọgwụ na ije teke law into your hand jee gwọọ ọgwụ, ị mara ịsọ ilu gị aka gị n'ọbara na ọgwụ nwa ji aka gbuo onye anwa. Mana ọ bụrụ na ikpesara arụsị jiri aka egbuo onye anwa, ọ bụrụ ọgwụ nwa gburu, maka na eforo normal process, ewee maa ya ikpe na mmụọ, o wee naba Chukwu. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send alụ meseji na WhatsApp, maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi ma ọ rụọ ọrụ mmụọ ọbụla, maọbụ na o nwere ajụjụ inwe na nkụzi a, send ya meseji na WhatsApp 0813. I repeat 0813 8243 871. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu a. Ọ kachasị n'isi ndị children of the temple, ya na n'isi ndị friends of the temple, nakwazi n'isi ndị niile sonyela anyị na aja anyị na-achụ n'igwe nke ọnwa Ọgọstụ a, ya na n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị, ndị na-eshi awa meseji, ndị na-agwa mmadụ maka awa telivishọn Eziokwu TV. A sị na ọmaka ga-emere ụnụ, na onye na-achụ ụnụ ga-ada, na onye chechara ihe ọjọọ ya eme ụnụ na ọ ya eme onwe ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị m ka ihe ọrụ ebube na-eme na ndụ ụnụ, etu a sịgo ka ọ ya esi wee mee. Ise ya gazienụ ka ọ dịkwa n'echi. Ndị enyi m ndị YouTube, ekenela m ụnụ. A sịrị m ụnụ ichefukwana na ihe aka mkpa. Ọ bụrụ na ịchọkwa anyị chat na WhatsApp personally, send ya meseji na WhatsApp 0805 78 37 672. Ya gazie.